ihe nwaanyị na-agara chọọchị, ihe nwaanyị na-agara mana nke dibịa, ihe nwaanyị na-ekpe ekpere na-ayọ Chineke bụ ka ya fụ nwoke ga-anapụ ya afa nne ya ka ọ zawa afọ nwoke ahụ. Mana enwere ihe mere, enwere vidiyo ekiriri mgbe gara aga maka na ada anyị nwaanyị bụ Chimamanda Adichie ọkammụta, ọ na-aza Adichie kamgbe onwe ya. O wee nwee ihe o kwuru sị na ọ bụghị omenala ndị Igbo, gekwana m ntị o, na ọ bụghị omenala ndị Igbo bụ nwaanyị ịhapụ afa nne ya zawa afa di ya maka na ọ nụrụ di. O kwuzie ya nsị kedu mgbe nwa ji mara omenala na ụdị na enweghịzi n'ihe ọ kwuziri bụ ya bụ ihe na ọgba mụgharị agwụsị ka etinyegodi ọnụ. Ihe anyị na-etinye ọnụ abụghị na anyị na-agwa unu nọọ etu a maọbụ nọọ etu a, mana ka anyị nwee mepee ndị mmadụ ibido jụwa asị maọbụ tinyewe ọnụ n'ime ya. Atụrụ m anya na comment section a nke vidiyo a ga-agbanite ka onye ọbụla kwuo kedu ebe ọ dị ya n'obi. Mụ na onye otu m nọ ebe a, anyị ga-akpapụtụ ya bụ ihe abụ, anyị kpapuo ya abụ, anyị apịzie ya ma ọ bụrụ na o ruo. Epetike onye nke m nnọọ oge tegete ndị ọnụ na oge ime obi nke ụbọchị tata. Epetike ikwenyeru na ịnụọ nwaanyị kịta na nwunye gị bata na be gị nọọ ihe kwesịrị ọ na-azakwa afa nne ya. Ọhụ nwunye nke ọ bụ na ihe ọ bịara bụ my girlfriend, concubine, onye iko nwaanyị ka ị bụ. Ọ bụrụ na di gị nụọ gị like isi na Chimamanda Adichie ese, onye gwara ya ọ nna ka ọ nna ya ka ọ n'ọjọọ ọzọ ya ọ flara n'obi ya abụọ kwa n'ahụ. Once ị nụrụ nwaanyị mee ego that true man, ọ bụrụgo nwunye gị, and if she doesn't take your surname, ịma ihe ọ bụ iko nwaanyị, concubine ka ọ bụrụ nwunye gị. Bible wee sị gị na that's why nwaanyị ejiri apụ nna ya na nne ya rapa n'ahụ di ya. Nwoke ịma na ịda agụ Bible hapụ family ya, mara ka hapụ ebe ihe ọ ga-ahapụ family bịa na nke nwoke, mana onye na-ekwu ya ga-arapara arapara bụ nke nwoke. A sị n'ihi nke a ka nwoke ga-eji hapụ nne na nna ya, gwa ga-ahapụ nne na nna gị garapara na nke nwaanyị, maka na eruo ebe ahụ ọ nwoke na-anọ n'elu ya bụ ọgụ a na-achọ ọ na-eji abụ mgbe niile nwoke a na-azọ anyị bụ okenye ka ị ga-eji na ị ga na-agbalị ọsọ na gịnị ekwe m anya biko anọkọta ijiri amaokwu na-eyi akwu na egwu mgbakwuru ihe ị na-ekwu so na ife ịnụgo di and ịbịa na marriage na ọ bụ n'ime marriage ma court or church, let me tell you one thing. Ịbịa na marriage certificate, ife anyị ede na-abụ Chiamaka Linda Okoye, formerly known as Chiamaka Linda Okoye, now to be known and addressed as Chiamaka Linda Epetike. For difference, nna gị bịa na that certificate na ọ bụ na church or sign no, and ihe ọ sign with that he's done disowning you from Okoye to Epetike. Ọkwa ekpọrọ bịa na church hand ya over so ibrozi nwa ya nyeke di bịa asị gị na onye nke abụ your father again. A law covers it na onye abụzi your father, actually as father in law, mana ihe bụ father in law, mother in law, mama gị na papa gị emechago gị hand ya go over, so you must have to switch to surname your husband. And let me explain something again to you. O nwere ike na mgbe ọbụna di gị na-agba ọkada iji maka sị na ịchọ ya na ihe a n'ife, ọ bụ na something dọpụta let's sekịta na onugbu na American lottery na ndị chọrọ ịgba n'ọhụ maka agadi nwoke dịka go onye ga na-aga visit holiday, then di you abụrụ Chidi Epetike ndị Igbo dị na passport m, then gị ma bụrụ Linda Okoye, omeghe embassy enye gị visa as my wife. It's not possible. No embassy on earth will give you visa because you are not my wife. First thing embassy will look at, first of all,
surname we say legal documents. What they mean when they say legal documents ihe gosi na unu gbara akwụkwọ, and that is why eji abata nse eje nke court a unu gbara akwụkwọ ewetie ọ bụrụ na he na na for that no original na used to be in the data and for kita na he has the cable and first of all in the business check bo ene signature na gadoko na ya nke negide na ya so not the authentic amara yes no nwoke na anụ gị so na bakazina ni baka in all this na ya zafia. What makes you the wife? So ebe ka ndo achitekwa azụ ịma na ịdị ka ịga ikwuru na aga eto dịka bụ ihe na na-abịa ịma imirikite ụmụ nwaanyị enwebụ afụbego nwaanyị ọsụsọ Chimamanda bụ ihe mfuru kwuru ha o tega ka m nenere ya bụ vidio mana ihe ọ bụ na ha jụrụ ya ihe o ji na-aza adịchie rukwe kịta ọnụgoro n'ime ụmụ wee kwuo na omenala Igbo enweghị mgbe o kwuru sị nwaanyị mee ya bụ na ụmụ nwaanyị esoghịbeghị ya kamgbe e kwuchara ọka dịkwa maka na ama m na ụmụ nwaanyị ka na-ekpe ekpere ka ha agbawo so na-eme ha wepụ afa nna ha tinye afa dị ha. I've gone that thing several on Facebook. That is the question. Because him and that trend, open I caught her now. And for I got out the implication. Because most of them name have no believe when after 2 years they divorce or that for change name. No, as soon as they munye mado, if most of them divorce, get idea. People change the father's name. Oh, God, divorce go just court process. Other bigger uko. It's for they reverse that to her father's name. Oju. Maka reason bona. Abona is na nudi. Na nudi. Ite kana za fanna gi. Una je mitro mu ada. Akpo ga fanna gi. Na obona je mitro mu ada. Ndu mu ada enyege on eboluru gi. Because you are not married. Once you not married, they married, you change your surname. Anya ka oji buru na di bugu nwanyị. Epetiko okwu kwọtọ na nka. Mana ihe mụ na-ekwu bụ ịma na enwere mgbe ụfọdụ na-abụ ekwupụta obere ihe gbemeto a bụrụ na enweghị etu esi ndị okenye si tinye ọnụ ụmụaka eburu ya na-aga na-akọ ya ka akụkọ o meketa ya kịta ọ bụrụ omenala maka na kamgbe o kwuru ya bụ ihe o kweghị etu si tụọ anya na ọ ga-ekwu mana ọ bụrụ na onye dịka ịma Alice Madueke bụ oke mmadụ na Igbo ya na nwunye ya ka na-aga kọtụ ọ ka kpụpụrụ nwunye ya kọtụ si ya nwoke m wepụ Madueke anyị na-aza mwepụ ebe ọ bụ na emere ihe na wepụzie Madueke na enwezi ihe jikọrọ mụ na ọ gwagide gị ya kwuo ma ụmụnụ mana nwaanyị ekwe anụ na kọtụ ruo kịta so ọ bụrụ na ihe dị etu ahụ ga-eme ka ezi etu ọ ga-esisi anyị atinyezi n'afa nwoke na ịbịara maka na ịbịara di gị zawakwa afa nna gị nnọkọta asị gị Amaka nwa obodo asị Amaka nwa obodo bụ onye ọ bụ nwunye Mike ka ọ bụ nwunye onye anakọta asị ma kedu afa nwunye m asị m na afa nwunye m bụ ihe na ifu na ọdaba ya bụ na ndị okenye kwesịrị inyere anyị aka tinyekwu ọnụ na ya bụ ihe enwenugoro ebe ọ dị n'omenala ndị bụ unu na nwaanyị mgbe ọ dị n'omenala na nwaanyị ga na-aza afa nne ya na ọ bata na be di ya biko gaa na comment section ga-agwa anyị enwere ebe ọ dị ewere mgbe ọ dị bụ adị anyị na onwe anyị ga-etinye anya kemgbe ihe a pụtara anyị na-ehe etinye anya ka anyị mekwuo nyocha ga-emikwu emi mgbe ọzọ m ga-afụ anyị ga-etinye ọnụ n'okwu a enwere ndị ọzọ anyị ga-akpọta ga-atinye ọnụ kedu etu esi eme ya mgbe gboo abụghịkwa nke 1980 maọbụ 1950 mgbe gboo ri ka amarụ ka ọ bụ maka na ịma na ọ bụgodo na omenala ụfọdụ na-agbanwe nwere omenala ụfọdụ ya na-emegide agbanwe ya bụ na nna m nụtara nne m zawa onugbu na onye mụrụ nna m mgbe ọ nụrụ nwaanyị nke ya nwaanyị hapụrụ ya bịa anyị na ya bụ ihe a na-afụ n'ike nne ewu afọ ya na nke nwa enwere etu ọ dị epetikepeche ụnadị biko ihe ọdọ o kwesịrị ịbụdụ ihe anyị debate do na afụ somere ụmụ agbọghọ na-eme so data na ọdị na certificate ka enweghị ihe ntị ịnụ ihe a na-akịta ekwe ịnụta di let's say ị continue na-azụ okoye ụmụ nwaza bara mụrụ ebe ahụ ya na-aza epetike ọkwa ya maka onye ọbụla ga-aza afa nne onye ọbụla aza afa nne ya ka m jụọ gị ọ bụrụ na ịkpọrọ ụmụazị ahụ na-eme travel
ikeluzie maybe nwe police case isi na ha bụ ụmụ eweta akwụkwọ nnene ka ihe gosi na ụmụ dị ife true to God. True to God. Na-akwa look at my nose. Ime na ime ihe look at na ọnụ anyị ruhu. Ị na-aṅụ to God enweghị isi. Adịchi na si na omenala. Nne ya ọ na-aza afa papa ya ka ọ na-aza afa di ya. Emecha ka njọ. No, even na sometimes no more that we go believe na o jego obodo oyibo. Yes, ụfọdụ nwere ike because na here na documents ya. Mana ebe na documentation, o nwere ha na-eme. Abịalu asị gị jee sue affidavit na newspaper. O nwere one small page. E nwere ike ịmado ebe ọ dị unless na agbago onye ji kwụ ụgwọ ịchọbịa. Ọ ga-enwe ka bịa na page newspaper dị 50. Yeah, change of name. Change of name. Abịa na asị that Mrs. Euphemia Ifeanyi Okoye, formerly known as Mrs. Ifeanyi Okoye, now to be known as address as Mrs. Euphemia Petike. Ọ gara asịkwa na ya chọrọ ka a mezie ya ihe na. Exactly. Na nke a bụ former. Ihe a Bible kwuru na ihe ochie agafego. Like current. Aya ghọ n'ihe ọfụ. Because with that thing now, ihe anata nwa oke dị gị. Ihe anata nwa oke ebe ndị mmụọ nata oke na church. Maka ọ bụrụ na ị nọ na church, ike na-asị ihe na gangwa gị, ọ bụrụ na eje church, ihe church agwa gị bụ Mr. and Mrs. Ifeanyi Okoye. Mgbe ejisi Mr. and Mrs. Ifeanyi Okoye and Euphemia Chizobam nwa obodo. Ọ dịrọ possible. Even na setting na normal society, ayakata on na high table. Ihe ya bụ Chief and Lolo Ifeanyi Epetike. I say Chief and Lolo Ifeanyi Epetike and Joy Mmadụ Abuchukwu Ndorom. Ọ dịrọ possible. Anyị na-azị nwere tena iko nwaanyị. So ọ bụ na ihe aza afa dị gị, ị ma na ihe bụ enyi nwaanyị, ihe bụ iko nwaanyị. Ụbọchị ọ bụ na ọ chọrọ okopụ gị, tụọ gị na-akụ. Ọ dị mma, ebe ọ bụ na ụmụ nwaanyị na-agba mbọ ka ha nwee nwoke a ga na-aza afọ ya. Ihe a abụghị ihe kwesịrị inye anyị nsogbu. Kama na ọ dị mma. Chere isi ka je bụrụ nkwụ nwa onye anyị eweta nkwụ. N'ikwe na anya biko na Awụsa dagodo ogbe ọgbụghị nke okpu. Ọ confirm ka ọ dị na record. Awụsa dakatara ogbe daruo nke bụ na onweghị ego igote okpu. Ọ ga-egwuru neta okpu oge ji kwụchi isi. Kama ya nweghị ihe na-aghọ na credit. Witness. Onye a na-achọ onye ga-ego nye nkwụ. Ọnụ hapụ. Nwa amadi si na ya ga-enye ya ego ihe na afụkwama ya na ya ga-enye ya ego a ga-eji mee ụka nna afụkwama ego agwa na-ese ngwa ya wetawazie afụ ya bụ ịnọ n'ebe a na-ekwu anyị nkwa nwa a na-ekwu nwaanyị n'enu akwa na ọ dịghị mma mana ịpịachi nke mbụ biko onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ na ihe anyị na-eme bụ ịnọkọta ịga bụghite nshi ahụ ọ ga-eshiwe etu ọ bụ na a na-agị ọ maka gịnị bụ omenala bụ nkwekọrịta ndị etu ndị si eme ọ na-adabara ha ikekwe gaa na mbe ndị ọzọ ọ bụrụ na etu ha si eme na-adabara ha ọ bụrụ na ọ dabaghara m kama enye m efe ebe ahụ ka ọ ghara ibute okwu mana etu ọbụla o si dị ihe anyị na-eme bụ ka Igbo na-aga n'ihu ka ụmụaka anyị mara na e nwere ebe anyị si na anyị bụ ndị Igbo Epetike ndị Igbo Gwumba onye m ka anyị nri nkwụ mgbede ọ dị mma